Ndị ọma na-esonyere Ugo chara acha kedu ka unu mere ka anyị sie nri taa. Otu nri ndị Igbo ejighị ọtụtụ ngwa nri esi mana ụtọ ya bụ ịgba. Nri na-enye ihe n'ahụ. Unu amarala ọkpa. Ụfọdụ na-akpọkwa ya ịgba ebe ụfọdụ na-akpọ ya ntụcha. Ọ bụ ose mmiri nke na-acha mmemme ka a na-ejikarị esi ya bụ ọkpa, mana ha enweghị ihe ụbọchị m gara ịzụta ihe nwee sị ka m were nke m hụrụ. Asachala m ya bụ ose ebe a na-akwọzi ya. Akwọchala m ya ebe a. Ugbu a amaliteziri m ịmapụta ọkpa ole m chọrọ isi. Kedu ndị ji komkom otuboala ama ihe ka m? A na-akpọ ya recycling na bekee. Unu lee anya na-ahụ na nji ayọ ya bụ ọkpa. Nke a bụ iji wepụ kirikiri ihe ndị na-ekwesịghị ịdị na ya. Unu mana ọ bụ n'aka onye na-ere ngwa nri dị iche iche ka m zụtara ya. Ya bụ mgbe ụfọdụ enwere m ike yọpụta otu mkpụrụ osikapa ma ọ bụ agwa. Ka m yọchara ya, agara m sinye mmiri ọkụ m ga-eji wee gbari ya bụ ọkpa. Ihe m mapụtara bụ iko 2.5. Nke a bụ mmanụ m zụtara ebe a na-ere ngwa nri ndị be anyị ebe a, African Food Store. Ya bụ mmanụ gbalịrị. Ayọgharịrị m ya gbanyetụ n'ọkpa wee malitezi iji aka ịgwọkọ ya n'ọkpa ọnụ. Ọ dị ezigbo mkpa na ị ga-eji ncha na mmiri kwọchasịa aka gị nke ọma tupu ibido ime nke. Ka m metụrụ wee hụ na ya bụ mmanụ atụghị ya, wee tinyekwa mmanụ ọzọ. Nke a tụziri ya. Agbara m mbọ gwọkọọ ya nke ọma iji hụ na ya bụ mmanụ na ọkpa abụrụla otu. Ka m gwọkọchara ya bụ ọkpa na mmanụ, ihe ọzọ m na-eme bụ iji akụkụ aka m wee hịa ya ka ọ wee nye ihe a chọrọ, ka ọ wee lọọ alọ. Ana m eme nke a nkeji ole na ole tupu m werezie mmiri wee malite ịgbari ya. Ebe a agbatara m obere mmiri oyi wee werezie mmiri ọkụ ahụ sụrụla asụ wee na-akụ ya, maka achọghị m ka ọ dị nnukwu ọkụ, n'agbanyeghị na ọ ga-adị ọkụ mana ọ gaghị adịfe oke, ka ọ wee kwe m wee gbarie ya bụ ọkpa. Ọ bụzi ya bụ ọkpa ka m na-agbari ebe a. Ka m metụrụ ya wee hụ na ọka gbara mkpụrụ, ọka chọkwuru mmiri wee tanyetụ ya obere mmiri. Nwayọọ nwayọọ ka eji etinye ya bụ ọkpa mmiri ma a na-agbari ya, ka mmiri hapụ ịkarị ya. Dịka ị na-agbari ya bụ ọkpa, ị ga-eji uche gị mara ma ọka chọkwuru mmiri ka mmiri gbanyere ya adịla, maka ị chọghị ka ọ dị oke gologolo nke ọ ga-eji dị oke kpitii. Ile anya hụ na m gbanyekwuru mmiri ebe a, mana nke ezuola. Ọ bụzi kirikiri mkpụrụ ndị a ka m na-agbari. A ga-agbaricha ya ka ọ wee dị mma. Ka m hụrụ na ihe m na-agbari fọziri ntakịrị, agara m gbanye ọkụ m ga-eji si nri. Agbanyebugori m mmiri n'ite dọkwasa, mana ọ bụ ọkụ ka m gbanyeziri ugbu a ka ya bụ mmiri wee sụwazie. Alachietakwara m ịgbari tọpụ kirikiri mkpụrụ ka fọdụrụ n'ime ya bụ ọkpa. M ga-agbaricha ya ka ọ wee dị mma. Ugbu a agbarichala m ya. Ile anya hụ na ihe niile dịzi mma. Ọ dịzi nro n'aka ugbu a. Mkpụrụ anọghịzi na ya. O ruola mgbe eji akwakọnye ngwa nri. Etinyere m nnu were ngaji kpagharịa ya. Ọ na-adị abụ ntinyecha nnu ndetu ya ire ka m mara ma nnu atụrụ ya, kama agaghị m elo ya n'ihi na ọ bụ ọkpa ndụ. Mana ọ dị mkpa ile ma nnu atụrụ ya ka ị mara ma ị ga-etinyekwu. Nke a bụ ose ahụ m kwọrọ. Ose a na-ekpori nne, ya mere etinyecheghị m ha niile. O ruola mgbe anyị ga-eji kụ ya bụ ọkpa. Ile anya hụ na m na-ewepụtacha akpa m ga-eji wee kụ ya wee na-etinye n'ime mmiri ọkụ na-asụ asụ. Lee anya nke ọma ka ịhụ ka m si eku ya bụ ọkpa. Eji m aka eme ohere n'otu akụkụ akpa ahụ, nke a na-ewe dịka ntị akpa. A na-ekunye ya n'otu akụkụ akpa a ka ọ wee nọkọọ ọnụ pụta n'ụdị a chọrọ ma kwekwa nkechi. Abịazịa na nkechi ya, ị gaghị enye ohere n'etiti ọkpa na nkechi ị na-enye. Ị ga-ekechisi ya ike ka ohere ghara ịdị ebe ikuku ga-esi wee ba. Lee anya etu m si wee kechi ya. Nke a bụ ka ọ wee pụta nke ọma, ka ọ wee nọkọọ ọnụ ka ohere hapụ ịdị ya. Ọ bụrụ na ikechicha ya, ị gaghị egbu oge ịtụgbunye ya ozugbo n'ime mmiri ọkụ ahụ na-asụ asụ. Ị ga-agba mbọ kechie ndị ọzọ ọsọ tinye ha n'ime ite ka ha niile wee yekọọ ọnụ. Nke ọ bụla ikechiri itinye n'ime ite ozugbo, anaghị edebe ya ka ọ nọ ọdụ.
eji m akpa nke ndị bekee kpọrọ waterproof wee kụọ ọkpa, mana ịgbasa ahụike ọ dị mkpa iji akwụkwọ plant leaves wee kụọ ya. Ọzọkwa bụ na ka nsisi ọkpa bụ ụzọ m onwe m si esi nke ndị bekee kpọrọ recipe. Ị nwere ike nwekwa ụzọ ọzọ dị iche na-adabara gị iji si ya bụ nri. Unu lee anya unu ahụ na ekechichara m ya, tinyechaa ha n'ime ite. Ọ bụ mkpụrụ isii ka ya bụ ọkpa ketere. Ekwuchiela m ya, hapụzie ya ka o sie. Ugbu a ka ngazi asa efere nji wee mee ya. O meela nkeji 45 ka elezie ma ọ yeela. O kwesịrị iyi ebe a. Ọkpa m eyeela. Gịnị na-afịa ebe a? Ọ dị nnọọ na-afịa. Kesi ka nke a si wee bịa nwa ohere ebe eche na nkechisi ọkpa niile a ike. Ka zuzuru nnọọ. Ya bụ na m emere nke ọfụma. Ụmụnne m na-ahụli ya na-agwa unu. Ihe mere eji ekechisi ọkpa ahụ ike, ị na-ekechie ya n'isi, ịmago kechie ya ka ohere ghara ịdị n'etiti ọkpa ya na nkechi na-enye ya. Mana ọ bụ na ikechisi ya ike ohere dị, a ga-enwe ndị na-adịcha etu a. Onye nwa ka eji asị ifu na ndị a nkechisi ike ụnụ afụ ka ọ dịcha. Onwe ebe ọbụla ohere si wee bata na ikuku abaghị na ya. Mana ọ bụ na ikechisi ike, ịmago ikuku abaa n'akụkụ otu ebe ọbịa dị etu. Onye bụ mgbe ụfọdụ unu fụ ọkpa onwe ebe dị etu a, ọ maka na ekechisiri ike ọfụma. Na ndị anụnwa ekechisiri ike oluo n'isi. Ya bụ na mgbe ọbụla ị na-eme nke gị, gbaa mbọ mekarịa m kechisie ya ike ka ohere ghara ịdị ebe ikuku ga-esi wee ba, ka ọ wee nọkọ ọnụ ọma mbịa dị etu a. Adị mma, ọkpa anyị eyeela. Mfọtụzie ya bịazie mee akamụ oyibo nke akpọrọ custard anyị ga-eji wee rie. Ejego m kwọcha aka m, biko mmanụ anụnwa kasị m n'aka. Chuchaa aka m, ọ kwọchago m aka ka aka m dịkwa mma. Agakwara m sinye mmiri ọkụ ọzọ. Nke a bụzi nke a ga-eji wee gbaa akamụ oyibo custard. Azụtara m ya ebe a na-ere ngwa nri ndị be anyị ebe a, African food store. A niile ihe custard akamụ, mana ana m akpụ ya akamụ oyibo, mana ha niile bụcha akamụ. Ọ dị mma ka anyị gbazie ya. Ịma na igbo akamụ unu manụ ọ na-adaba. Ọ bụ na ị mara mme ọgba mmiri, mana akarịgo m egwu. Akamụ m anaghịzi agba mmiri. Unu ga-ahụ ka ọ ga-esi wee dị. Etu esikwa na-enweta ya bụ ịpụta iwere obere mmiri wee gbarie ya, itinye mmiri karịa ya, mmiri gafee ya, ọ ya na-emekarị o ji agba mmiri. Mana iwere obere mmiri wee gbarie ya, akamụ gị ọ ga-adị mma. Ọ ga-arọ iji ikwenu mmiri sụrụ asụ wee gbee ya. Ọ ya nwa, ọ dị mma. Biko ya dịkwa mma. Ya dịwala mma. Ọkwa m gwara unu na akarịala m egwu na akamụ mgbere, akamụ oyibo. Ọ pụtara nnọọ nke ọma. Ọ dị mma. Ụmụnne m, o ruola mgbe anyị ga-ejikọ ngaji n'eze. Ọ gịnị na-afịa ebe a? Ọkpa dị ọkụ ya na akamụ. Nke a bụ nnenete mgbadume. Iricha nke a agụala. Ọ gịnị dị? Ana m esi nchara aka. Biko kụpụrụ m aka. Abazi mụ na ndị Enugu steeti ndị kazi esi ọkpa. Ọkpa mụ na-atọwa ntị n'egodu ka o si apụ ọkụ. Unu ahụkwa ka ọkpa si wee pụta nnọọ ọmaka. Onwedị nya mmanụ bacha ya ime, onwedị otu mkpụrụ ntụpọ. Irizie ya ị ga-eburu ngwongwo gị kwatabe m. Ihe m na-esigodu n'ọkpa bụ dachi. Biko kụpụrụ na ugo chara acha aka. Onwe nwaanyị na-ele igbo a na be anyị, ọ na-agafere n'ụtụtụ ihe ya na-anụ ịgba. O nwekwa nwaanyị ọzọ, agadi nwaanyị, etu o si ekwu nke ịgba dị ọkụ
kedu uwe ọ bụzia n'Enugu steeti ị ga na-anụ bụ ọkpa dị ọkụ. Ihe a bụ nri na-esikarị n'izu ụka n'ụtụtụ Satọde. Ọkpa bụ ezigbo nri ndị Igbo na-enye ihe n'ahụ, ọ na-ejidekwa ume. Unu chetara otu akụkọ m kọrọ unu gbasara nwa klaasị m sigodu ka o rie ọkpa ka o wee nwee ume o ji ebe akwa. Jekwa rie ọkpa kịta ka ị nwee ume. Biko nyere m aka kesaa ihe nkiri a ma ọ bụ na ọ masịrị gị. Daalụkwanụ.